Ewu ya ọkụ nke a dị egwu. Papa, lee ihe dere ebe a. Anyị erutego ala Igbo. Obodo nke amaka. Papa, papa, were nwayọọ lee nnụnụ ọcha a na-aga n'okporo ụzọ. Nwa nnụnụ nta tụrụ zenza tụzenza. Ha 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 ha, o felienu. Lee onye uwe ojii kwụrụ ebe nụ. Ọfịsa, bye bye o. Papa, ihe awụghị onye uwe ojii. Ọnwa awọ na-awụnye elu. Ha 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 ha, ọkwa na eziokwu, ọnwa awọ. Hei, ndị nọ n'ụgbọala a, nnọọ n'ala Igbo. Lee m anya ebe a, ana m akwado ịga atụ bọọlụ. Uhu! Legodo ụlọ atọ ndị a, ụlọ ndị a amaka. Sigodo ka anyị lekiri ụlọ ndị a. Ụlọ ole? 1, 2, 3. Lee na osisi n'azụ ụlọ. Aga m agụta nwa osisi ọnụ. 1, 2, 3, 4, 5, 6. Papa, nyasiwe ike, enwere ihe na-abịa anyị n'azụ. Ama m ihe na-eso anyị n'azụ. Kedu ihe bụ ihe a? Chineke mee, kedu ihe bụ ihe a? Ewo, anyị atọla ka ihe ha ji eso anyị. Ọ ihe a ka ndị bekee na-akpọ UFO. Kedu ebe nwanne ha siri bata na moto anyị? O jikwa egbe, o jikwa egbe. Kedu ebe egbe m nọ? Chineke mee, Chineke mee, anyị anwụọla.